Obi Igbo ekenekwa m unu. Asị m nke onye chi ya gazieli ya. Nwere ihe nchọ itinye ọnụ na ya biko nụ. Ọra dịkwa n'ụlọ ọsịsọ. Nwere mkpụrụ ihe ma ọ dị nchọ ka unu tinye uche na ya na aha ọfụ anyị na-aba. Asị m ụgwọ na uche ga-adị ya, uche ga-adị ya. Ọkwa na uche ga-adịbu ya before na ọ dị ya. Ọkwa na ọ dịbu ya mgbe gara aga ọ dịkwuo ya mago tikwu uche na ya. Nke izizi bụ na bịa chi gị nso. Ihe ọ bụla onye na-eme n'ụwa ya na chi dị na mma, ịmanụ ya gara gị nke ọma. Ịbịa chi gị nso, gị na chi gị dị na mma, kwụba aka gị ụtọ, gbaala ihe ọjọọ ọsọ, gbaala weta isi bịa were isi weta 1000 ka nye gị 10,000, weta ego dị otu a, beta onye a isi ka e wee mee nke dị otu a, gbaala ya ọsọ ka ebidogoro na nke a. Nke bụ abụrụ malụ ụdị enyi ị na-enwe, ụdị enyi inwe malụ ya. Ichekwa na eme oyi egbu gị, oyi bịa duje m ozi, oyi bịa duje m na nna oyiwo ka m bịa, mmadụ isi gị nna abịa bụ okwu ebe a na-aga. Oyi ya achị gị oke bịa duje m na nke okeke, ịmago unu na-eje na nke okeke, irukwa n'ebe unu na-aga makwa nọ na nke okeke ka unu nọ. Egbughị oyi bịa ka eduje gị ozi, ịmakpuo moto ebulu gị ịvịa hapụọ nabata ka zombi. Nke ịtọ bụrụ n'elu onwe gị anya, n'elu onwe gị anya. Jeke n'ụlọ ọgwụ ime test, ịmago ita mkpụrụ osisi nwa mmiri. N'elu onwe gị anya ka mmadụ. Ụmụ nsị nka nke exercise a na-aga eme, ịmago ụmụ obere exercise a imetụkwu ya. Nke ịnọ bụ na ya bido obele ha na obele ahịa nke ọbụla onye ọbụla osokwa anya fere mpe bido ya. Asịkwa na emechi ihe niile na-agụ ihe ahụ, mana wele nke dị gị mma iyi ma iyi eme. Nwe ihe bụ ama m na mma emenwe ihe a, ị na-eme ya tinye akọ na uche gị na ya, ị na-eme ya emesi ya ike. Nyetago. Nke ise bụ na ya ịmụ akara aka, ya mụ akara aka, ya mụ nwe ọrụ, inwe ọrụ, ya nwulu comedy ka ị na-eme, ị na-eme ya. Nyetago. Ọ na-esi eme gịnị go YouTube a na ị na-enene m amụ ome amụ. Nyetago. Ịnwụkwue nke gị. Anene ukwe gị ka esi enene m, ọ na-isi nene m na nwee ike mpụtakwa ichi isi ya ọkwa maka na nne na vidiyo onye atata ka m ji wee menwe nke a. Imekwuo ya mụ ọkwụ mfukwuo ya echi obi atọkwuo m ụtọ. Nyetago. Na mụ nwa na-enekwu mmadụ ọ dị m mma mgbe ebido kwuo nke m. Akọ na uche niile abụrụ ofu. Ọ bụghị onye akwụ ka iyi ikwu, ọ bụghị onye ama ka iyi eme. Mmadụ niile ama nwo Sabinus, mmadụ niile ama nwo Sabalo, mmadụ niile ama ahịa ha wakporo, mmadụ niile ama mgbe AY, mmadụ niile ama mgbe Ogbuefi. Nyetago. Nke ise dị na ya bụrụ nke isii akwa ya. Nke isii dị na ya bụrụ bịaruo ezinụlọ gị nso. Ịbụzi na ọ dị mma n'ezi nnata asị akụluo ụna mara onye kpatara ya. Ịnata bịaruo ezinụlọ gị nso. Mmadụ ị na-awọta na ọchọchụwakwanụ gị n'ezi, ịnata n'ụlọ ọsọ achụzi na gị n'ụlọ ịpụwa ezi, ịpụwazi ya ezi, ọchọchụwazi gị n'ụlọ ịpụwa ezi, ịnwa anya ihe ya egbuzi gị egbu. Ọchọchụwa gị n'ezi ịgbata ime ụlọ nọ akpa anya ihe ka nkata ọ dị mma biko nụ. Denu nke ise adị na ya bụrụ biko o nwere agwa ọjọọ iji aka. Ọ bụrụ na na-abụrụ mmadụ ihe n'ike, ọ bụrụ na na-alụ mmadụ anị ya n'ike, ọ bụrụ na Igbo onye wo ịgafe ihe efue, nwekwa na onye wo ịmago ịgafe inwego ụmụ nwaanyị onye ma onye tụwachara ime ekwu iwe binata aka nna Ogbuefi iwere nwayọ ibinata aka. Nke ịsatọ dị na ya bụrụ biko mụọ asụsụ be gị, mụọ asụsụ Igbo, mụọ asụsụ na-asụ Igbo. Ị nwere ihe egbe na-asụ ọ na-nsị asụrụ gị Igbo odugo ma ọ bụghị na mma ha asụ Igbo, mana o nwere ihe bụ ihe a bụ ihe Igbo. Ị na-amụ asụsụ be gị, ịmụọ ya. Ụgwọ na-asị gị na anụ ịmụọ ya. A na-amụ Igbo amụ. Ejere m akwụkwọ Igbo, ihe ndị ọcha meziri ihe niile ọ dịziala anyị mfe kịta.
onwe ka ọ na-esi anụ Igbo na onwe ihe mmasị na anụnube ịchọọ ya a na-achị ha achị mụọ ya amụọ ịmụ asụsụ bụ unu maka echi onwe ebe iji ede ka a ga-asị gị ke nwa onye dị otu nwere ekewe na ọka ịpụta na ihe alụnụ nke gịnị enye gị ọjịjị gụọ ibidogoro na ọjị eze dị eze n'aka nwebe ihe eji enye gị ọjị gụọ iwere Igbo gụọ ọjị ejighị oyibo agụ ọjị maka ihe elibido gị ofu mgbosi na iwu onwe gị n'ala ọzọkwa gị gụọ akwụkwọ na Cambridge gụchaa ihe niile ịmụ ha asụ Igbo nna ọkwalụgo biko asị m ka ntinye onye bụ ihe ọnụ maọbụ igecha vidiyo anụ na-enyecha ya ọ dị gị mma ịhọrọ nke dị gị mma tụfuo ndị ọzọ isi họrọ nke dị gị mma ka onye ọzọ ya họrọkwa nke dị ya mma biko gị na-echefukwana onwe ihe ịchọ ka anyị tinye ọnụ n'okwu a ideelu m ya nwekwanụ ihe ọbụla dị gị mma vidiyo na-enyecha ya ọ dị gị mma ishielu m ya biko ka onye ọzọ nakwa enye m aka gbasapụ ya wụ ozi ka isi akpụ ya gbasapụ ya wụ ozi onye ọzọ egekwa ntị ọ dịkwa ya mma obi Igbo ekenekwanụ m ka ọ dị